Hi everyone. You are welcome to today's class. Please give me a few seconds to make sure everyone is seeing me, regardless of where you are watching from. You are welcome to today's class. You all are welcome to Igbo class. You are welcome. You are welcome. You are welcome. If you're watching from YouTube, please say hi to the host. And if you are watching from Facebook, also say hi to me. I want to know where you are watching me from. You are all welcome to today's class. Ụtụtụ ọma na ehihie ọma, anyasị ọma. Ebe ọbụla unu si na-ele anyị n'oge awa. Echefuru m ịkpọbata onye nkụzi anyị. Ịhụnanụ. Na-ewe n'iwe ka m kpọbata onye nkụzi anyị. Otiwego hello, ichefuru m echefu. You all are welcome. Just give me a little few minutes, okay? Just few minutes. It won't be more than few, maybe 1 or 2 minutes. So I can make sure that everyone is on board. If you are watching from Lean on Me with Christian Okeke on Facebook, please say hi. And if you're watching from Hope Okeke on Facebook, also say hi. You all are welcome to today's class. You are highly welcome. Everyone is welcome. Every student is welcome. You all are welcome. I'm so glad to be here this morning. I'm so happy to be here. It's morning on my end. It's 9:04 on my end. I know it's even in some part of the world, and that shows that God is great. So ụtụtụ ọma na ehihie ọma na anyasị ọma, ebe ọbụla unu si na-ele m n'oge awa na-anụkwa olu anyị n'oge awa. Eji m n'aka na onye ọbụla rahụrụ binite ọfụma taa. So taa anyị na-amụ ihe ọmụmụ Igbo anyị kpọrọ Rudiments of Igbo language. Nke taa bụ part 2 ya. Anyị bido part 1 n'izuụka gara aga. So taa bụ ndị oyibo si na continuation of the rudiment of what we started last week. So everyone is welcome to the class. You are all welcome. You know, when you have the best teacher in the world, I'm so proud when I'm writing that he's the best teacher in the world. When I have him come on air to teach us, I'm very proud because I got the best. So without wasting much of our time, let me run a little bit of what will happen tomorrow. Yeah, I like talking about because my students are also my fans on Lean on Me with Christian Okeke. You remember that I started my birthday celebration last week, and I promised it is gonna be a 1 month celebration, and it kicked up last week. So I am giving recharge cards, and I remember I told everyone to vote. You know, someone should vote for who they think that needed help. Like I know
everybody needs help. I need help too, but there are some people are better off than. So I really want to use this opportunity to see if I can get maybe 2 people out of poverty. I know you cannot get anybody out of poverty, but you can only help. So I just want to see in a little way I could help someone out there. So please nominate someone that you think that we need Linomi Christian Okeke's help. And my managers will deliberate on it and make sure that they make a right decision. So tomorrow on Lean on Me with Christian Okeke, please you come and nominate whoever you want to nominate. And that time is 6 p.m. Nigerian time, which should be my 11 a.m. over here in America, Central American time. And next week will be the last day of class. Next week is 18th of December. That will be the last day we're going to have Igbo class. You know why? Maka ụlọ akwụkwọ ga-emechi. Ụlọ akwụkwọ ga-emechi. So ka anyị gbaa Christmas, ndị na-alụ ụlọ alụ ụlọ, ụmụ akwụkwọ ejekwenje gwurie egwu. So after 18th of December, there will be no class. There will be no class until we resume back in January, and I will find out when the school syllabus is going to open, or better still, onye nkuzi anyị ga-agwa ya oge ụlọ akwụkwọ ga-emepe ọzọ. So, I love you all. I don't want to waste much of our time. I have already. Let me give over to the best teacher in the world to continue from where I have. All right. Yeah, welcome, Onisi Okanga. Metinya Honorable. Honorable Christian Okeke. I'm getting Honorable Christian Okeke Tata. It's very, very important, okay? Ndewo. Mmadụ niile ekelekwa m ụlọ ọzọ. Happy Ekeresimesi. Happy Ekeresimesi. Aṅụrị Ekeresimesi. Dịrị Chukwu na nọ n'ọnwa Disemba. Ọzọ ka ibe ya wee bụrụ mama na-ekelekwa afọ ọma gị na obiọma gị kachasị n'ebe ụmụ ogbenye nọ. N'ihi na ọwụ na iledata gị na ndịda ebe a gị hụ na enwe ndị na-ata afụfụ. Oh yeah, people are suffering. Enwe ndị kacha mma. Obiọma m bụ a na-ezi ozi ọma na Lean on Me. A na-etinye ya n'ọrụ. So ana m asị Chineke gozie gị mmaji kwuru mmaji ma mezoro gị ọchịchị obi gị. Mezoro gị na ezinụlọ gị ọchịchị obi unu. Nke ahụ wee debe. Ọzọ wee bụrụ dịka iburu na anyị ga-emechi ụlọ akwụkwọ ya anyị ga-emechi ọmụmụ ihe n'abalị 18 nke ọnwa Disemba. Otu a ka ọ kwesịrị ịdị. Ka ụmụnne anyị ịmago a na-agụ akwụkwọ, a na-agakwa ezumike, a na-aga akụkọta eje ana n'ụlọ, onwe ndị ya n'ụlọ, nwe ndị ya emekwa njem, ịghọtago. Nwe ndị ga-eri rice ekeresimesi maka ọ ga-adị mma ụbọchị Satọde ahụ ọ marị abalị 25 ọzọ ahụ ọ ga-adị mma akpọrọ osikapa n'ọnụ a na-amụ ihe na klaasị. Ọ naghị adị mma. Ọbịa kpatara onye ọbụla ga-alụ ụlọ, ma ndị bi na Afrịka ma ndị bi mba ofesi, ndị ya bata ha abata. Ọ na-abata nwayọọ mana dịka na-akụzi ihe ụlọ na-abata kachasị ndị ga-amụ na mba ofesi. Chineke mebere ụlọ bata amaghị m ọrịa omikron nọ, so omikron kọsọ omikron ama m ka ndị ọcha si akpụ ya omi ya bụ ọrịa na ha enye na nsogbu ọzọ. Mana ọ bụrụ na Chukwu ga-ekwe mee coronavirus ya coronavirus ya ọrịa okoro ụwa gazuru ụwa niile ọnụ ga-ekwe nnọọ sị na ụmụnna ya batacha. Biko ọ ga-amasị m dịka ha na-abata ha hụ onye Igbo fasụ bụ Igbo sọrọ Igbo. Kedu ka ị mere ụtụtụ ọma? Ajụ onye ahụ
kedu ebe ị nọrọ ihe ka achọrọ m bịa anụrụ m ya akụziri m ya na gịnị na Learn on Me with Cristiano Keke na ọ bụrụ na ịchụ ịmụta ka esi asụ Igbo kpọmkwem jee ebe ahụ ije ịdụ aka gị pịm imepee ya ije na YouTube enwe ife na ndị bekee na-akpọ YouTube imepee ya ya afụ gịnị ebe a na-eme ihe ọmụmụ gịnị asụsụ Igbo merụ ya ebe gịnị o jedebere ya bụ ebe ọ bụla na ụsụwa na Igbo n'ụlọ ọrụ ụnụ sụba Igbo onye ọcha kelee gị good morning isi ya ndewo. The white man will stop, ask you, what do you mean by ndewo? You say ndewo means thank you. But if onye ọcha isi ya ụtụtụ ọma o, you know, he will be forced to stop and ask you, what do you mean by ụtụtụ ọma? Oh, ụtụtụ ọma means good morning. You know that. Onye ọcha mụta ụtụtụ ọma, ya gaghị asọ n'ọzọ ụtụtụ ọma. Tupu ị na-amara ihe na-eme asụsụ ya efesa aka gịnị kerozin. Ndị ọcha asụbazi Igbo. Ọ bụ otu o si ebido, otu a si malite asụ asụsụ bekee. Ya wee debe tupu anyị na-aga biko mana ndị na-arụ na gịnị n'ụlọ ọgwụ mụta nke esi asụ Igbo mụta nke esi asụ Igbo n'ụlọ ọgwụ ebe a n'ụlọ ọrụ na kachasị ebe ndị ọcha juru ọ na-agbagwoju m anya na onye French bịa ya asọ Franson eletajan amamihe ọ pụtara ịnwe ha asọ French ha onye Latin bịa ya asọ Latin onye German bịa ya asọ German onye ala Spain bịa ya asọ Spanish onye Russia bịa ya asọ Slav onye China bịa ya asọ Mandarin amaghị m a na-eme ihe onye fọrọ bịa asọ fufuye ịmago na asụsụ dị iche iche fa na-asụ asụsụ fa iji mara gị n'ihi na asụsụ onye bụ njirimara onye njirimara na ebe onye si mana ọ na-agbagwoju m anya dịka tata enwe ebe m gara n'ọgbakọ m nwetara onwe m ọ na-ekwu okwu ya sị na ije na ụlọ ọrụ onye Igbo ya bụ onye Igbo ịma na onye a bụ onye Igbo ka ya bụ onye isi ụlọ ọrụ ahụ ijere ịchọ ọrụ ije si ya ụtụtụ ọma nna m ọ na-ebeghị anya ka ebe onye mba ọzọ ka ibu nsị na-arụ ya bụ ka na-esisi isi n'ihi na ịsoro Igbo I didn't understand n'ụjọ ka ịsọ ka ndị ọcha ọmagụkọ m arụ ọmagụ m arụ nje ụlọ ọrụ m ga-eme nje ma asọrọ onye ahụ Igbo nna m kwu ụtụtụ ọma ma ọ chọrọ ikwe ma ọ chọghị ikwe asọla m ya asọla m ya asụsụ m ka m soro agaghị agwa ochi m n'ihi asụsụ Igbo ya bụ ka anyị gbaa mbọ hụ na asụsụ Igbo na-eme gịnị na-adị ndụ ekele dịrị Chukwu n'ihi ma ọ mee Chukwu gọzie gị Chineke ahụ ndị Igbo na-efe ya Chukwu okike abịa ama ọ ya gozi gị gozikwa ndị ọzọ na-egere tupu dịka anyị na-aga n'iru enwere ihe omume m nyere n'izu gara aga agaghị m eti mkpu n'ihi otu ọnọdụ ahụ m siri kwụrụ ahụ esichaghị m ike ana m na-aga ya ka ajọ na-ebu m so a ga-eji nwayọọ onye bụla ga-ege ma ntị ọfụma ka m ghara ite oke mkpu ihe dị ebe ahụ enwere ihe omume m nyere ụnụ we call it assignment. Thank you so much for being part of today's class. Last week I gave us an assignment, a very simple assignment to do. I believe some of you did it because after teaching, the teacher will evaluate the students and they find out if actually they understood what he or she taught. Then after that, he would give them or she would give them assignments, that is take-home assignment, that which they would do and submit the following day as the case may be. And like I said, I gave my students an assignment to do. Amen. God bless you. God bless you. All right. That's good. Now, ọzọ ka ibe ya bụ ka anyị na-eje tupu oge na-aga n'ahịa anyị ya bụ mmalite dịka mmalite edemede Igbo. N'ime mmalite ahụ anyị dere abịdị dị na ya enwere ebe kwụsị na abịdị m ga-ajụ na ajụjụ kedu ebe kwụsị na abịdị kedu okwu ikpeazụ ya bụ mkpụrụ asụsụ ikpeazụ anyị jiri mebe mkpụrụ okwu mana tupu nke ahụ aga tupu nke ahụ na-eru aga m edepụta ebe abịdị ọzọ iji nyere anyị aka ya bụ ihe ncheta nye anyị otu esi eme ya a b
E, J, K, P, Q, L, M, N, Ng, Nwe, Ny, U, O, P, R, C, Sh, T, U, O, V, W, Y, Z. Eji m n'aka na ọ nọ na-ahụ ya ọfụma. Ya bụ oge ahụ ebe anyị kwụsịrị bụ anyị kwuru okwu na anyị ga-amalite na de amama ebe a ka anyị kwụsịrị. Ya bụ anyị ga-amalite na de, ya bụ iji de emebe mkpụrụ okwu. Ebe anyị ejide chi mebe mkpụrụ okwu, ya bụ anyị nwere chi de ra, nwee chi ka m so, nwee chi dị ebere, nwekwuo ma chi so m, nwekwuo ma chidi. Afa dị iche iche bido na achịchịchị ọka nke orika n'ala Igbo. Ọ bụrụ na nke ahụ, ọ bụrụ na ka iji emere aha. O nwekwara ọzọ bụ iji emere mkpụrụ okwu na-abụghị aha mmadụ dịka chere, that is wait. Chere, that is take. Chere, wait, chere. Dịka chi, anyị nwere chere, which is wait. Yeah, chere m, wait for me, which is wait. Yeah, chere. I nwere cheta, which is remember. Chọrọ, which is wants. Or need. That is it. Mana anyị ga-agazi na de iji de mebe mkpụrụ okwu tutu anyị ruo ebe anyị ga-akwụsị, werezie ụmụ ihe ndị a na-eme ahịrịokwu abụọ maọbụ atọ. Ya bụ ahịrịokwu dịte mfe. Anyị nwere dee, ya bụ de, dịka m kọwara na mbụ. De maọbụ dere wụ roots. That is past tense of right. There is present tense. I'm not going there. There, roots, past tense of right. Detu. Detu means tests. Tests. Dịka biko bịa detu ofe a ọnụ ma ọ dịkwa ụtọ. Kachasị ndị nwunye ndị alụrụ ọfụrụ, amago nke nwa achọ ka akpụkpọ ya aka ka nwata ya esicha ofe, asị di m bịa deta ofe ọnụ ma ọ dịkwa gịnị ụtọ. Di ya ga-edeta ya. Ọ bụrụ na ọ nwaanyị na-amaghị na-esi nnụpụrụ na ihe o siri, ya sị nwunye m esitere ya, to encourage the woman. Mana asị mbọsị ọzọ echi tinete obere ya wee bụrụ ya ichi tinete nta ya wee obere, mana nne siri dị mma, adị iche. Ya detu dara, that is fall.
or fell. Ya bụ na ọ dara n'ala. Osisi ahụ dara. Na ọ dara ule. He failed the exam. He failed in his examination. She failed. Ị na-anụ? Ya dara. Anyị nwere ọzọ. Ya bụ ndị m ji agapụtasị ndị nke a dịtụ mfe bụ a na-ebido na gịnị ọ mmalite edemede gịnị Igbo ọ bụ sị na nke a ka anyị eji banye na gịnị na nke ndị ọzọ. Dupu. Dupu. Accompany. Or escort. Ọ na-ahụ ya anya ọfụma. Dupu. Accompany ya bụ dupu m ka m laba. Escort me home. Duga m. Ya dupu ngwa dupu ya ọ nwere asụ dupu accompany or escort. Good. Dimkpa. Enwere dimkpa. An adult man. No, an adult. Dimkpa. N'Igbo dimkpa. Ya bụ an adult. Dimkpa. An adult. Especially man. An adult. Let me just put this thing here. Especially what? Man. Ya bụ dimkpa. Anyị nwere diochi. That is palm wine tapper. Diochi. That is palm wine tapper. That is for thee. Ya bụ ijezie ịmago n'okwu ndị a bido na de were na-eme mkpụrụ okwu na-eje were na-eme mkpụrụ okwu. The English man says practice makes perfect. The more you practice, the more perfect you are approaching. Okay? Oh yeah, because it's a gradual process. So I implore you, my students hearing my voice all over the world, to keep on practicing. Study, practice. Like after today's lesson, you go back to the alphabet. You recite it. We will recite it again. We will recite it again so that I will refresh your memory. Then when you go home, you bring out your notebook, you go through it, you start reciting all these alphabets. Then you try to see if you can form a word from any of them. It will help. That is how you learn Igbo. Okay? That is how you learn any language. Tupu anyị aga na nke ọ ga-amasị m ka anyị gaakwa n'ihi na enwere ike ụfọdụ echefuola ka esi akpọ gịnị ụmụ ihe ndị a. Ya bụ nke a bụ e, nke a bụ a, ọ bụrụ e. In English, we have A, B, C, D, E, F, G, H. Nke a bụ a. B, G, G.
ghe, gwe, he, I, e, je, te, kpe, kwe, le, me, ne, na, nwe, nyi, o, pe, re, se, she, te, u, o, ve, we, ye, ze. Ya bụ otu aka esi eme gịnị esi akpụ ya ka ọ ga-abụ bụrụ efi ya esi na ọ bụ ABCDEF ọrụzie ebe ọgbakọrọ gị G ọrụzie ebe a ịmazi ihe ga-akpụ ya ọ bụrụ ABCD o maka ụmụ anyị ihu ya na o yiri ka ndị bekee mana ihe pụrụ iche bụ na nke a nwere gbe ihe gwe nwe ka nwe ịbụa nwee shi nwee yu ịbụa na ihe ndị ọzọ o nwegasịrị nke adịrọ na gịnị n'asụsụ bekee enwe nke dị n'asụsụ bekee na-adịrọ na asụsụ Igbo ya bụ Q adịrọ na gịnị n'asụsụ gịnị Igbo Q anyị lekwe ya wukwe ya ukweta quarantine ịchụkwa ide na asụsụ bekee ide nke quarantine ya ukwe ya bụ anyị nwere lekwe ya Q okwe ka anyị na-akpọ ya ọdụ Q aghọtago ya ya ka anyị na-echeta ya oge ọbụla iche ịkpọ nke kpe kwe like you're pronouncing quarantine kwọka oat ịchụkwa ide n'asụsụ Igbo you write it in adaptation form ya kwọka oat ka anyị jee na ka anyị jee na ọ ga-amasị m ma ọ bụrụ na ọ ga-ekwe mee ka ụmụ akwụkwọ ịbụọ maọbụ ịtọ jike na ajụjụ ebe ha na-aghọtaghị ka ọ dị ka anyị na-agba enu ọ bụrụ na enwe ebe ha na-aghọtaghị maọbụ na o nwere okwu na-agbagwoju ha anya ha amaghị ka esi dee ya ọ ga-amasị m ọ bụrụ na ọ ga-ekwe mee ka ha kokonye ya n'igwe kọmputa ha akọbata ya bụ ebe anyị ga-afụ ya anya n'igwe kọmputa akọbatara anyị ya anyị afụ ya please if any of the students has any question to ask in regards to this or if maybe he or she is finding a particular sound difficult to pronounce or to use it to form a word, please the students should type it and post it so that we will help. That is why we are here. That is why we are here. But if there is nobody, maybe if there is nobody, then let us proceed. Let us proceed. Enyi. Nke a bụ okwu dị gịnị dị mfe ya bụ enyi is friend. Friend. Enyi. O nwere ihe m ga-eme ebe a kịta ka ọ na-aghọta ya. Enyi, which is elephant. Two, a word that means two different things. Enyi is high, low. Enyi, high, high.
This is how to differentiate them. In case if you see any of them, anytime you come across this in any Igbo literature, although through the context of the write-up there, you will understand the one the writer is talking about. But if maybe literally the teacher is trying to explain a word, he will use to mark. In linguistics, we call it to mark, to differentiate between this and this. Like if it is in A, we have aqua, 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 for. So we use the same word, the same spelling, but meaning different things. Aqua, cry, aqua, bed, aqua, egg, aqua, rata. Okay, let me show you, because in case if you come across it, so that you will be able to understand it very well. I'm not trying to go back, but I'm trying to make us understand. In case if you see it, say, how do you spell aqua? Since the spelling is the same with aqua, look at how we spell it. It will help you, okay? We have one. This is cry. This egg. Bed. Wrapper. Are you seeing it? I hope it is clear. Now, let us go here now. Aqua. Hi, hi. Are you seeing it? Aqua. Aqua. Lulu. Aqua. Hilo. Are you seeing it? Is it clear? If you are done, you let me know. Good. Aqua. Hi, hi. So in case of maybe you are trying to figure out, since we have aqua, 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 the same spelling, how do we differentiate them? Look at how we differentiate them through tone marking. This is the work of a linguist. You tone mark it to differentiate the meaning. And that is why even in the literature, Igbo literature, when you come across it, the writer may explain this, in the context. But if maybe he wants to explain it literally, he does it this way. He will do it just this way so that you will get it very, very clearly. Good. I hope we are now okay. We have understood this. Very nice. So, in case I would like you to teach this to the white man, that I'm going to biri. Ịgbakọta esi ya onye ọcha bekene. Nekwe okwu a nekwe ife gịnị ọ pụtagasịrị ịkarịa ife a m kara. Ya bụ enu ana na enu ana na gịnị enu na anị. Maka ndị Anambra ndị gbasara enu na anị, ya bụ elu na ala. Ngwa ka anyị jee n'ọzọ tupu m abanye ebe a, maka o nwere ebe
na-agbagwojukwa ọtụtụ ndị Igbo anya ha na-aghọtaghị. Ya bụ anyị ga-eji asụsụ Anambra asụ ka kịta. Ya bụ ala ala ala. Ka anyị dee ya ala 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 going ala, that is land. Madness. It's now very clear. Good. This is how to differentiate this one, too, so that we'll be able to distinguish which one is which one. This is high, high, low, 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 high. Okay? Allah going. That means you are going. Allah, that is land. Allah, in a central Igbo, call it Ara. Okay? Good. That is how to differentiate all these ones. But that is for this. Okay? Now let us go here. Egbe. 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 Crawling. Egbe, that is gone. Egbe, that is kites. Are you seeing it now? So that we'll be able to understand. There's another one also I will write here so that we'll be able to distinguish, okay? It's very, very, very important. If anybody has any question, the person should forward it. Ewu. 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 Raining. That is something that is what? Raining. Are you seeing what I'm writing? Ewu. That is good. Ewu. That is building.
Good. You see, different meanings, but the same spelling. Ya bụ nsupe ha dị gịnị dị otu ụdị mana mpụtara ha dịwaga iche iche. Anyị emeela enyi na enyi, anyị emeela egbe na egbe, na gịnị anyị emekwala gịnị ewu ifu ya bụ otu okwu ahụ ka ọ ghara ịgbagwoju anyị anya ka ị nwee ike mara ihe ekwe na-akọ asụsụ Igbo ka ọ ya bụ ịpụ ọkụ ọ bụgodo ore na ọ bụ gịnị onye asụsụ ọzọ jụrụ gị na ndị Igbo na-ekwu na ọ na-ewu that it is raining. Ya bụ fashion a na-ere nzi na ya bụ ọkwa akwa na-egwu. Ụfọdụ na-akpọ ya egbe. Ka ya na-egwuzi. Lekwa ya otu ka esi ede ya the same spelling but different meaning. Okay, that is for E. So do you have any question before I forge ahead? Do you have any question? Does anybody have any question? Does anybody have any question? Good. So let me wipe off this. Now, let us go here. Check. Fake. Ferret. That is, it could be either worshipped, flew, or worshipped. Ferret. Either flew or worshipped. We'll have fuku, uproots, fuku. Some part of Anambra will say urupu. That is uproot that tree, uproot this, uproot that. Fupu. Then we'll have another one. Fanya. Squeezing. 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 That will Fanya about squeeze it in there. Fanya, squeeze. Now, let's take these words to form a word. This double sound to form a word. 1, 2, 3. We have used this. We are going to make use of 1, 2, 3, 4, 5, 6, and this. 7, 8, 9, and
this. Okay? Good. We have wait. Bupu, which is cut. Bupu osisi ahụ. Cut down that tree. Gbaa. Shoot. We have this abụọ. Vomit. When you write it, remember to underline this. Igbe. Box. It could be any box, but box. That is for when. Now let's go to re. I was writing this. I hope it's clear because of the red marker I just made use of now. Very good. Here, Uro. It could be plot. Ra.
as per when you're spreading a seedling in your farm. Mkpụrụ ugbo duped or tricked. Yeah, he duped me. He tricked me. Yeah, or all right. Ghọta. Understand. Should I wipe this side? Okay. Because of time, I would like to use this word to form one particular sentence, a particular sentence, so that by next week, by God's grace, we'll round it up. Then we'll start from this. Remember. Now, ọ ghọtara ihe onye nkụzi kụzirila ya. That means, let me write it. Maybe after copying, I will write it in English. But let me say it. He understood what the teacher taught him or her. He understood. Okay? So let me write it in English so that they will understand what is. I'll write it in an active sentence or passive sentence. He or she understood everything he or she was taught by his or her teacher. This is a passive sentence. I wrote it in a passive sentence. Okay?
In English, you say passive and the active words. So I wrote it in a very distinct. So let me write it again. The same. Let me write it in another form. Okay? Should I wipe? Okay. He understood what the teacher taught him. Taught him. All right. I hope it is very, very clear. It's the same thing, but I had to change it from this to this. All right. Because of time, because of remember, we have not come here. Next week we'll start from here. So remember, get yourself prepared so that you will understand everything. Please, it will help you this December, okay? This Xmas period, this so that you'll be able to communicate with your brethren in your own mother tongue, your own vernacular. And please don't forget, you are still tuned to this very wonderful channel, Learn on Me with Christian Okeke. And don't forget to evangelize. Evangelize this very channel to people. Channel. Then tell people about this very channel. Invite people, share, like, tell people about this. Just spread the good news that wonderful things are happening in this YouTube channel. It is not just a YouTube channel that you go, you watch movie, you sleep, you watch your data just for nothing. Here, if you buy data and you continue watching the teachings, not only Igbo, other things, you will not regret, please using your data for that, rather than watching movie, doing this or doing that. But this is very, very educative. It will help you. Then, so by next year, we need more people. We need more people. I want this very channel to be the talk of the town. Okay? Oh yes, like the talk of the town, so that you've not heard about the with Christian Okeke? Oh, go there. You say, that things are happening there. Please encourage one another. Encourage everybody to be part of this very channel. I still remain your brother and your teacher, Ibraj. I can't throw away that Ibraj because it's my surname. I can't answer Demian. Demian is not a surname. So I still remain Ibraj Solomon. And I wish you a Merry Christmas. And also, Mom, I'm also wishing you a happy birthday. Yeah, and I'm also praying that Chineke ga-atụkwasị gị afọ n'elu afọ. Ọ bụrụ na ịtụkwasị afọ n'elu afọ, ọ ga-eji ma ahụike ma mmepe ụzọ ma ihe onyinye dịgasị iche iche site n'ebe Chineke abịa na aṅụrị na obiọma, ya bụ mmepe ụzọ aghara aghara iche aka n'aka nri maka ka ọ na-abịa, ile anya n'aka ịkpa ọ na-abịa. From all angles, the Lord will bless you as you add another year, and so shall the Lord be adding and adding and adding and adding and adding and adding to today can that's good. And thank you so much. I will leave you now. Angore. All right. You're welcome. Thank you so much, the best teacher in the world. Ndewo onye nkuzi anyị Maazị Ibraja Solomon.
You did justice to what you know how to do best. Thank you so much. I don't want to keep you too long. Anyway, it's 1 hour already, but I didn't want to keep you too long. Had I known you are not feeling too good, I wouldn't have let you to stand and teach. But you hid that away from me. Thank you so much for being the best teacher. And I will let you go. Please go get some rest, okay? Thank you, ma'am. All right. Okay, I'll let you go now. Oh, yes. Thank you so much, all the beautiful students in the world. Those are those who are in the class today and those who will watch later. I say thank you for joining the class. Thank you for being the best students in the world. You know, you started with us towards the beginning of the year till now. And you can see my teacher happens to be the background today. I was like, what will I do for this best teacher in the world? Let me use him to, finalize the year. And I'll do more of his faces. His faces need to be seen. Like this face. I say faces. I mean, how many faces? Because he have a lot of faces on, me with Cristiano. Okay, so it's no more one face. It's many faces. I will continue using his faces with different classes he taught for throughout the end of the year. He has been a wonderful and good and the best teacher. Even when the situation is hard, he will say, Mommy, I don't know why when he calls mommy. I say, I remember Nigeria something. Yeah, I say, Mommy, don't worry. I will figure out a way to fix this. So I love that so much about him. So ụmụ akwụkwọ bịa mụrụ akwụkwọ taa na-ele anyị n'oge awa nọkwa n'ime ihe ọmụmụ anyị taa, asị mụ Chineke gọzie unu ebe ọbụla unu nọ. Igbo bụ Igbo ebe ọbụla unu nọ, asị mụ Chineke gọzie unu. Ojiji unu na mbata unu ọ ga-abụ ngọzi. Ihe mberede okporo ụzọ agaghị eme gịnị, agaghị akpọ anyị ụkwụ, site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nsị na mma na-aga ọfọ na-aga ọfọ maka a na-eme afọ gwụwa, egwu adị, ndị mmadụ a na-atụ egwu. Hei, onye mama mma nọkwa afọ agwụ, onye makwa mama afọ afọ ọfụrụ, mana m na-agwa unu maka abụ nwa Chineke. M na-agwa unu ihe mberede okporo ụzọ, ma nke na-efe efe o, ma nke na-ada ada o, ma nke na-atụ atụ o, ma nke na-eri eri o, ọ gaghị emetụta anyị. Anyị ga-agba ekeresimesi a banye n'afọ ọfụrụ, fụkwa afọ n'ime afọ. ee anyị ọnwụ ike agaghị abụ nke anyị. Onye ọbụla chere anyị echiche ọjọọ ga na-akpọ ya ihu. ee N'aha Jizọs Kraịst ka m na-agụ ọfọ nke taa, na-asị amen. So I'll see you all next week. You can see I am resurrecting. I'm resurrecting. Yeah, I'll see you all same time tomorrow, 6 p.m. Nigerian time, which will be my 11 a.m. to keep celebrating my birthday. Please, if you get your recharge card, just give me a little test. I like when you tell me I got it. Just tell me you got it. Okay? A lot of people were sending me, I got it. Thank you. God bless you. That is all I need from you and your beautiful prayers. I think this is the best Christmas, best birthday I am celebrating, because it's a bunch of prayers coming, I prefer prayers to gift. I don't know, when a lot of people are praying for you, it shows that the angels are covering you. So I love prayers. Give me just a little beautiful text. I love those. And when you get your recharge card, let me know that you get it. Make me feel good. Let me know that my manager is doing very good, because I fight her every now, like, has this person, has that? Please, I need everybody to get the recharge card. Yeah, it's my joy to make sure that I put smile in the faces of people. So tomorrow, if you're a new YouTuber, or you are just a YouTuber, you can come along with us tomorrow. Let's grow our channels together. I promise I was going to do that. I forgot to put it on the thumbnail. Please, just if you're a YouTuber, come tomorrow, come and grow with me.
grow with you, everyone who is a YouTuber. Please, please, Miss Matilda, if you are still here, I want you to help me out tomorrow because I get tired easily. I'm still recovering, okay? So please, if you can help me out, if you are hearing my voice, if you are still here, I will also text you. Please come and help me out. I want YouTubers to come and grow with us tomorrow. I love doing that. So, thank you so much for being the best student in the world. I love you all. So, with that, remember, you are unstoppable and your voice must be heard. If you see anything wrong, or you will see anything you want me to talk about on Lean On Me with Christian Okeke on my Sunday show, please feel free to bring it to my notice. You all know that I love talking about things that matters. Anything, if it matters to you, it matters to me. So come, let's talk about it. Bring them to me. Eh? Only gossip I don't like doing, but I like talking about things, educative things that matters. So thank you so much for being a good student. I love you all yesterday. I love you all today, and I will love you all forever. Until I see you same time next week. Till then, I say, love you all. Bye.